nwaanyị nụrụ di wee lụọ obe di ọ mụtara nwa a wee nọ ife niile ọ nọ wee nọsịa. So mgbe di eji wee nụọ nwaanyị ọzọ wee emegbuketi o wee nata be nna ya. Ọ sị m nne na ya nwere nsogbu o, na ya mụrụ ka a ga-esi wee kọrọ anyị nsogbu n'ụwa. It's not like na ya da enete nwanne ya nwaanyị anya, mba, na ya na-enete ya anya. Ndị ka ọ bata na ya nyelie rum ebe obi. In fact, na o nwee shop dị n'iru befe mami ya na-ele before mami ya wee nwụrụ. Ịghọtara na before mami ya wee nwụọ, na ya nwekwara dị shop nye nwanne ya nwaanyị kpọjuolie ife na ya ọ na-ele wee na-eweta obere ego wee na-etake care of herself. So asị dị ọkpara na onye nwa ka ọ dozala maka na papi ya nọrọzi. Ịghọtara na ọ sị m nne mana ife bụzi nsogbu ya ji wee wetara anyị ihe a kịta bụ na nwanne ya nwaanyị anọgidere wee sị na ya chọrọ ka ya jee mee nwa adopt, ka ya jee adọptụta nwa na ya ga-enwelili nwa n'ụwa. Ịghọtara na ya si ya mba na o nwee ka ọ dị, ọ bụrụ na achọkwa anaghị afụghị we will take care of that child. Ọ ka ya na fa na-abụ zọba n'elu zọba na ana. What do you mean na ị ga-eje adọptụta nwa na o nwee ka ọ dị ịmaga onye na ya na-abụ weli esebe okwu. So ya wee kọbalụ mmadụ onye afọ wee si ya n'ime ala na obega akwa nwa for so long na anwụ na ọ nidele nwa. Ịghọtara na ọ bụrụ na ọ adọptụta nwa anụ ebe o fili na o ji ego na ọ ga-emenwe ya na ọ ga-adịkwa hapịa ndị na ọ ga-eme ya ọnụ ogologo ndụ. Mana ga-ekwene ka ọ adọptụta nwa nwoke ya adọptụta nwa nwaanyị. Ọ ga-abụ achọgodi ya afụghị nwa nwaanyị afọ nụọ dị. Ịghọtara na mịa bụ na nsogbu ọ na ugodu di mịa bụ na nsogbu. Ịghọtara na ya wee kwalụ wee nata wee gwa nwanne nwaanyị si oke na nsogbu adọrọ na ị ga-emezi dị adọpt mana nwa nwaanyị ka ị ga-adọpt. Ọ sị mba o na mba o ya chọọ ka adọptụta nwoke na nwaanyị. Ị na-egekwe ya wee sị ya na nke a ama mme. Ọ sị na tụmanya ga-adọptụta nwaanyị mịa adọpt na ọ karịa mma ka ya adọptụta nwoke ga-anọchi afịa na nwaanyị anụọ dị na ọnọchiekwa afịa o. Na-egekwa akụkọ na nwoke ya anọlụnụ wee nọchi afịa. Ọ sị m nne na this girl na-achọ itinye ọgba aghara because ya na ụmụnne ya na fado 3 ịma 3 of them bụ ife ga-eke ife nna fa fọlụnụ. Ịghọtara na ọ bụrụ na adọptụta nwa nkịta ọ ka fa wezelu n'ofu a na nye ka ọ ka gịnị mee na ọ bụgodo unu ya kwalụ na ụmụnne ndị ọzọ ama nkwe na ife a chọrọ ịma bụ nwaanyị a mụtara nwa be die wee nata be nna ya wee nọrọ kwesịrị adọptụta nwa. Ọ bụgodo na ọ ga-adọptụta nwa nwoke ka ọ ga-adọptụta. Ọkwa okwu na ụka na ka ọ na-achọ ka o tinye kedu tunu si wee fe ihe a na dịnụ ka o kwesịrị adọptụta nwa hapụlụ fa nsogbu na nwanne ya nwaanyị anya na-agwa anyị ife a kịta na ife ya na-arụ esisiri ike oduto ife ọsọfa n'aka die a na-egbu ya ọ na-edi maka na gị na ọ mụtara nwa. N'ife ọ na-achọ bụ ka ọ chịta ụmụaka hapụlụ fa achọzi anya afụghị ka fa na ụmụaka mee ọzọ ndị mmadụ akpọba ha ọnụ ee nwanne ụlọ nwaanyị unu enetere anya nna anyị bie na nwaanyị si be die nata amụtara nwa nata be nna ya ọ kwesịrị ime adọpt ka a chọrọ ịma. Nna nke agwụlụ m ike amụrụ m ebe m ga-esi wee kwu maka na nwaanyị amụtara nwa still need somebody to call a child. You don't know how big ọ dị. You don't know how huge ọ dị amụtaghị nwa. You don't know the pains. Ịghọtara na ọ bụrụ na adọptụta nwa ndị joy unu ga-afụ n'iru that girl and that lady sorry unu ama mma ka ọra and ọ ga-etinyekwu mmụọ na ndụ ya mana ebe mụnwa nọ wee nwee nsogbu bụ nwa nwoke ka nwa nwaanyị o kwesịrị adọptụta nwa nwaanyị. After all ụmụ nwaanyị na-enete nnefa. Ịghọtara na ihe adọptụta nwa nwoke bụ itinye ọgba aghara na ngwụrụ maka na ọ bụrụ na achọ onye afụgo. In fact ọ bụrụ na o mee insist si ya na before adọptụta nwa nwoke na ọ ga-agbata ana fensị anya donye gate were afa nwa afọ ọ ga-adọptụta wee mee ya na ọ bụrụ na o merie ekwene oh yes unu gara inwe ọgba aghara bụrụ o filie na ọ chọrịrị nọ iwu ka ọ bụ it's either na ọ adọptụrụ nwa nwaanyị ma ịchụkwa m opinion m ọ na o mere gịnị na o ji gbata one plot of land bụ onye ngwụrụ donye gate then ya adọptụta nwa nwoke o setụlụgo nwa ya mgbe ọbụla o ji tosi na alụ ọlụ ya aka ebe ngwụli edo accept him and train him. Itrain ya ga-abụ ọlụ unu. Ịghọta ebe nna ejebe ọ bụzikwa anụ na unu nwere ofu ana unu enye. Ịghọtara na unu enye. Oh yes, it's not a bad thing. Nwa bụ nwa o nwa bụ nwa ebe unu mebego jisi na ike kedu ife unu si m kwuo child that joy she need to feel it na njikwa amụ mana unu eji na ife nkwu wee jụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.